Hello everyone, Nwaada Canada here again this week. How is everything going? How are you doing? And how has the week been for you? So yeah, it's amazing. Last week we started talking about Omenuko, right? Written by Pita Nwana. So this week we will continue on that. Our bully and by Nwaada Canada na-ekene unu ebe a na-asị kedu ka unu mee, kedu ka izu ka si aga, kedu ka isi eme, kedu ka ihe niile si agara gị. Eji m n'aka na ihe niile na-aga ọfụma. N'izuụka gara aga anyị bido wee kwube okwu maka Omenuko, akụkọ Omenuko, akwụkwọ aha ederede bụ Igbo literature ka aba agụmagụ nke anyị ma na ụfọdụ n'ime anyị gụrụ mgbe ha nọ na secondary school. Mgbe na-asị ọ tọkwa m ụtọ mbụ ndị lekiri ihe nkiri m ahụ, ihe onyonyo ahụ, ịmago okwucha ọtụtụ ihe maka ya. So nke izuụka anụnwa anyị ebidozi na isi mbụ ya bụ chapter 1, maka na otu ka anyị ga-agụbiri anyị gụbiri ya izuụka ọzọ na-abịakwa anyị na-ekwe ya anya. O wee bụrụ na ihe ọ na-ekwu maka ya bụ mmalite ịzụ ahịa Omenuko, ka Omenuko si wee bido zụba ahịa. So many of us can relate to this. So this week we will start with the chapter 1, and he's talking about how Omenuko started his trading business. So I know so many of us can relate because the Igbos are really known for businesses, right? So yeah, so I will read the Igbo one and then probably go through the English one, but because it is long, we won't be reading all of them. So ngago ya n'Igbo, go to obere then gokwazie nke oyibo ya. Ama m na ihe a ga-enyere ndị ada aghọtacha Igbo aka ka ha wee ghọta ihe a na-ekwu ma gụọ ya n'oyibo. Mmalite ịzụ ahịa Omenuko. Omenuko nwere nne na nna. Nne ya mụrụ ha ụmụ ndị ikom 4 na ụmụ ndị inyom 2. Nne ha na nna ha bụ ndị ogbenye. Ha enweghị ego ukwuu, ma ha nwere ji, ma ọ bụghị ọtụtụ. Ebe ha enweghị ego, ha were ụmụ ha ndị ikom nye n'aka ndị ahịa bụ ndị na-azụ ahịa na-erekwa, ka ụmụ ha were mụta ịzụ ahịa. Ma nwoke nke ahụ a na-akpọ Omenuko nọdụrụ n'aka onye na-ezi ya ịzụ na ire wee tolite. Aha onye nwe ya bụ Omemgboji. Nna ya ukwu wee nye ya ihe ọ ga-eji malite ịzụ ahịa nke ya. Omenuko wee kelee nna ya ukwu ekele nke ukwuu. Omemgboji sịrị ya, ka ihe dịkwara gị mma, ka ndị nke gị fekwa gị ofufe dịka ifere m, gaa nke ọma. Awesome. So we'll read the English one to see. This is like we kind of went through like maybe the first paragraph, and then we will read the English one, and then we will see what that says. Okay, so Omenuko had a mother and a father. His mother bore 4 boys and 2 girls. Their parents were poor people. They didn't have much money, but they had yams, although not many. Because they didn't have money, they apprenticed their sons to people who bought and sold in the markets, so that their children could learn the trading business. But the boy called Omenuko stayed with the one who was teaching him to buy and sell until he was fully grown. The name of his master was Omemgboji. His master then gave him some things he could use to start trading on his own. Omenuko thanked his master very much. Omemgboji said to him, "May things go well with you. May your people serve you as you have served me. Farewell." Awesome. So we will see that this is something that we know, like Igbo boy ịzụ ahịa, that is like the Igbo apprenticeship system that we know so much about in the southeastern part of Nigeria. So this is really an awesome, like some people say, some people have talked about it in business schools about is the start of capitalism and all that. But we will see that most times, in most cases, some families that maybe they are kind of poor and they don't have money to set up their children, they kind of send them, to go and learn trade under people. And after a certain number of years, those people will kind of give them some money to go and start off. So it's interesting. If we get so ihe na agba mbọ ịgba boyi, I feel that na ndị mụtara Omenuko
bụ ndị ogbenye, ha ejicha ha ego. Ihe ha mere wee bụrụ gịnị na ha zijere ụmụ ha ịnọ n'aka ndị mmadụ gbaa bọyị, yọtago, mụọ ahịa, mụta ihe a na-eme. Onye nke Omenuko nọ n'aka ya in particular bụ gịnị, omemgbe ojii. A sị na ọ nọ n'aka omemgbe ojii wee too, ka o mechaa too ịmago mụta ihe a na-eme. Omemgbe ojii wee duo ya, ihe a na-akpọ na ediri ahịa, wee nye ya ụfọdụ ihe ọ ga-eji bido ahịa nke ya, wee kenekwa ya, wee sị ya gịnị, ihe gakwara gị ọfụma, ka ndị nke gị fekwa gị onyeisi wee fee n'ifu gị. So this is something like some of us, can relate with. We do hear that, aji esetulugokwu ya, ọ gbachago bụ ya edugi ya ahịa, esetulugi ya ahịa. This is like the starting of Omenuko's trading business, as I push it and put it. Right? So many of us can relate. Ihe a bụ ka Omenuko si wee bido ịzụ ahịa. Anyị aga m ababazi n'ime ịbịa chọpụtaba ihe niile mere nọ n'akụkụ nke ahịa nke izu ụka anyị ka ya akwụsị n'ebe anụ bụ kedu ka Omenuko si wee bido azụmahịa. Like if you ask, Omenuko bidoro azụmahịa ya how? Ma ọ je mgbe nne na nna ya zijere ya, ọ je mụọ azụmahịa n'aka onye omemgbe ojii. Ọ mụchazi azụmahịa n'aka omemgbe ojii wee too, omemgbe ojii wee duo ya ahịa, wee nye ya ụfọdụ ihe ọ ga-eji wee bido gịnị ahịa nke ya, wee sịkwara ya gaziere gị. So this is like another intro into chapter 1, how he started his business. So basically, it's not that his parents had money, they were poor, but also they looked at that avenue, which is, the apprenticeship system in Igbo land. So this is something that, I respect Igbo people for, that this initiative, so somebody doesn't really have to be stuck because they don't have money. There are other avenues of integrating even the young lads that are ready to learn. So nke a anyị ka ya achọpụtacha ya ọfụma maka na ihe anụnwa bụ ihe gbara ọkpụrụkpụ ndị Igbo na-eme that has helped so many young people ịmago ibinite. Ngwanụ ka ọrụ m nwere ihe ịma maka agba mbọ ya azụmahịa. Ama m na a na-eme ya n'ahịa Ọnịcha na Aba na Enugu na Nsụka na ọtụtụ ebe. Ka ọrụ m na description box, achọrọ m ịnụ ngwanụ ọya ka ọha m n'ọnụ n'izu ụka gbasara ihe nke Nwaada Canada. Cheta na ọkwa Nwaada Canada ka na-eweta ihe a, na ihe niile Nwaada Canada na-ekwu maka ya bụ maka gịnị, asụm Igbo, eme ihe n'Igbo, ịkwalite asụsụ Igbo anyị. Ngwanụ ka ọ dịnụ nke izu ụka, anyị ahụkwu unu n'izu ụka ọzọ na-abịa. Ka ọ dịnụ, ndewo.